So ebe anyị nọ kịta, ihe anyị na-akpọ ya bụ exhibition hall, ebe a na-egosi ihe dị iche iche, ihe gbasara ihe ndị nna nna anyị ha ji wee bi gịnị, wee bi ndụ mgbe ochie. Ọ ya ka ị ya afụ n'ime ebe anụnwa. Ụfọdụ ka na-aga n'iru, ụfọdụ ka kwụsịrị akwụsị, mana n'ime ihe niile dị ebe a, ndị kwụsịrị adịghị adịghị ka ha ruru 4 maọbụ 3. So dịka anyị na-ebido na nzu white chalk ka a na-akpọ ya n'oyibo. Dịka ịbịa na ana mezu na n'ụbọchị taa, anyị na-asị ka anyị tọwọrọ gị nzu, ka ị tụọla anyị nzu dịka anyị ji wee nabata gị n'ụbọchị taa. Igbo bụ Igbo, efugonu. Igbo bụ Igbo, dịka esi eme ya n'ọdịnala na omenala Igbo, anọ n'ala Igbo ukwu. Asị m na-arịrị Okeke na mma. Tata bụ afịa Eke. Eke jiri Igbo ukwu na mma o, na-adịrị Igbo na mma o, na-adịrị ụmụnna anyị ndị n'obodo na mma o, na-adịzikwa nwe onwe na mma n'aha Chukwu na ndị ala nye ya anyị agadi ofu bụ ego oyibo. Ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị, na ihe akụ na ihe enwe enwe ka anyị na-ayọ. Anyị na-asị na anyị gawa, anyị ga-eru. Anyị nawa na anyị na-anaru. Anyị na-asị na okporo ụzọ ga-eburu anyị ụzọ, kpeere anyị azụ, ka m gọrọ ya ka ọ lere n'aha Chukwu na ndị ala.